Organize and then about find a married from more. I make our culture. Okay, I can then know him more. If I know an above him more spiritual slave, I will see nine upon them mother has seen no human more weapon. No culture, make you see no human more weapon. A married friend and man over. I went a can one night walker. Ezumo Colombia, Ezi Colomo. But school career go California. How Pacalacanancha was a Muna Ago Mecan and Wezo. And I will not take out and why Bulu. Man and Boss Chukelo, Ezi Colomo, or California. Well, man, and then in a piano, Bostata. Gozi. Only for an enemy madden so. Nandi anine doke zoroko na bezi kolomo no bostata ichi we gosi odina nde do beha mba niile ebo niile do na ana Igbo nwere mmụọ ha na-efe ife aha ka ebe a na-afịa na m na-ada egbu ebe n'ebe aha ọpụ aka na ncha akala aka ha ọpụ ya na ncha wasi no nyo na beleba ro na nga na mana o nwende na afum before na afu am ezikolo wetita bata we ma kwa na before go down election and them exist ha from na ba we sem na ka mma mu na ebe nnam we ma na mu obia bi ma ekwe mfukwe ezikolo we ma no ndai ko na ha we mana agbata ha n'ọsọ ọsọ egodo obodo ọsọ ewu ijekọcha ya anata we mana ife ezokolo na agwụ n'ụbọchị tata na omenala ya ana n'ọdụbago dondolikoni n'ọka ndị Igbo si ekwu onye agba ha na-eji okwu ọnụ ife anọbọkọ bụrụ ntuchiri ya mba nganụ ntị n'ife anyị na-ekwu n'ụbọchị tata ube ezikolo ka anyị nọ otogbu akala Ezumo Colombia. Ana wekwe kwa amagba. Aka ha egbe enyi, ọtụtụ pere onye ko California awu. Na de gwe ba ha ofe na ncha ama ha na-ekwa before ndị announcement nke ndị oyibo apụta ekwe ka eji ama ekwe n'obodo Igbo ama ha nọ ebe onye nọ gbatuo na ma wee ma na ezikolo ebido na-ekwu na ama ha na-ekwe ebe onye nọ ma na-abịa
Kuna mkono hizo kurego hapo ya kurego kwa na koso kwa moduru fe oburu no mande mwa hapo ni beguru na ya gota kusi dalore na ikenelege akara aka ga-esika ịma ihe na-eme etu nọba anyị na-eme nata ihe ọma niile kwesịrị ịbịakwara gị ọsụkwa ya bụ na ijere obodo oyibo ọ ka ya abịa ngwere gị onwekwo nke ya hafụ na egwuregwu abụ kama ya rịọ kụtabara iwe dị mma ekwe anyị na ha ọ bụrụzie eri ka ị ga-eji jeri ma obodo oyibo kụrụ egwu na-eje nna ahụ agaziele gị dịka anyị na-achọ ịba n'agba nke abụọ n'ime mmemme a MC Jaghe ekenere gị amakwa m ndị njikere maka na orugokwe ife anyị ji maka ya bịa n'ụbọchị tata agara kara aka dị eri ngwụrọ enwere lot we've been missing. But because of who we have in our midst as our man, as our mentor, as our brother, we may all the possible that those things are with the number. Na can wait here na ba eba. Tata. Maka na oburu na asi no kedu mgbe eji we afia ijebe Lagos chene neva or ijebe ebia ebembi biafum. Ichore ohimili jebe bie mana okoba hancha ni ne tata si ayi bia neneye free of charge enwekwe go sidere gi chokwe drop is pride oga anakwa odo fi icho yinyi hapo mana yinyi o makakwo were na agoro go ofo maka na si na uzo obuna ejere we si ka ejegasikwa na ije a bụ ozugbo ije. Ladies and gentlemen, we are here to experience a wonderful drama, a beautiful one from renowned people of intellectual theater arts members. What you could get in a national theater, Lagos, it's here, Namboka. One night, as I getting ready
No reba, boy na phone. Come and learn. No bangor in a liquid. I can't kill a one and watch the drama in a anyway. Oh, maybe with the one my name or one put it or one made it. May put a pool to assist him with the wobble. As you could want. Oh, yes. Whichever one you get from us, you convert it to your actual each other. In fact, these days. When they are ready, we introduce them. You will enjoy yourself tonight as I welcome Achong Kampokwa for mistakenly. Ejimia. Right here, Nnewi ground. Let's make welcome a wonderful art for pentagram pictures as they're coming right on stage. Ladies and gentlemen, it's about time to welcome right here on the stage, beautiful one, well designed and traditional way. Sit back, relax as you enjoy pentagram pictures. Put your hands together as they're coming in right now. I hand over the mic to their moderator to give an official welcoming lowdowns of what we are having this night. Let's have them. Come and have the mic, please. Good evening, ladies and gentlemen. My name is Igwe, and the play you're about to watch is King Orizu by Media. Please sit back. Directed by MNK Victor. Sit back and relax. Thank you. Nnewi. O boss ndị jelu nta ka ha jelu nche. Boss ndị polisi ka fa kpọrọ afọ ọnụ. Nnewi. Obodo eze mewe eze dị ugo gbuo onye olu. Nnedo. Nwaanyị jike na nwa mpata nwaanyị ji ọla edo wuo ahụ nwaanyị isi eke. Ekenekwa m ele na ụkọ kene ana Nnewi. Kene ezu ụmụ Nnewi. Kene mmụọ Nnewi na-eme ha kpọkọ ochi dị mma adị. Si ka njebe Orizu. Ka nje kene ezu ụgbọ ya mba. Kene nna ya nna ji. Kene nna anyị Igwe na-eje ụka KON. Onye na-eke Orizu. N'ife onye na-eme ka ekwe ji agbụ ya. Akụkọ Nnewi.
Mike. Master, they have finished telling you welcome. Yes, yes, yes. When did they say welcome? Oh, the dance, the music from the next one. They are all for you. Hello, this women. It is a small thing.
Master, I think you have finished telling me welcome. Yes. When did they say welcome? Oh, the dance, the music from the king's wives is all for you. Around these women, the king's wives? Oh, it will shock you. The king has about 80 of them. 80? Yes. Wow, that's incredible. Wow. I bring greetings from His Royal Majesty, King Edward VII, the King of the United Kingdom of Great Britain and Ireland, the King of the British Dominion, the Emperor of India, and the sovereign leader of the Commonwealth. Okay. Onye ọcha bịa n'ala Igbo si ka m gwa unu nọ n'ebe a dịka onye nnọchite eze ụwa niile gbaa gburugburu. Eze gị, eze m onwe m. We are here for peace, development, and security. Onye ọcha bịa n'ala Igbo si ka m gwa unu n'ihe kpọtara ya n'ala Nnewi bụ ka o wetara unu udo na ọganiru. Si onye ọcha na anyị nwere udo na ọganiru na anyị Nnewi a. Master, they say they are happy with you. Good. That. I can see you people have what looks like a king. Oh, we will not depose him, of course. If he doesn't get in our way. Onye ọcha bịa n'ala Igbo si ka m gwa unu n'ọfụrụ n'unu were ife dị ka igwe n'etiti unu. Ọ sịkwa ka m gwa unu ị na-agbakwa mba na ọ bụ ọma mekpa igbu na-arụ na ọkwe na-atụ ụtụ. Ọ ga na-atụ ụtụ ọ bụrụ ya anyị ewepụ ya na ya bụ oche tinye onye ọzọ. Igwe maka na nna ya Igwe wee nwụọ nyefere ya nna ya nna ya wee nwụọ were ya nyefere nna ya wee nwụọ wee were ya nye igwe anya nwụọ tata oge ewere ya nyefere nwa ya nwụkwa o were ya nyefere nwa ya otu a ka ọ ga-esi na-aga Okay, Master, these people say you are here to spoil things for them. How? They say the king here is at the equal level with our king, King Edward. What? No. I thought
were about to have a great start after the king and his people did not put up a resistance by asking his people to bring out all their guns. Master, Master, I think the king advisor is telling the king what they did was a mistake. Are you sure the king's advisor is not misadvising him? I don't know about that. Well, let me. Please. Onye ọcha bịa n'ala Igbo chọọ ka ya na igwe unu wee obere ihe ndị oyibo na-akpọ atete. Master, they said you are too dirty and unqualified to stand before the king. That is preposterous. Thank you. I've had enough insults from this uncivilized native. Move it. Thank you. Let's go. Move it. Igwe. You speak English. A little. You understand English. A little. My brother here teach me small. Wonderful. Your interpret is problem. Me, you, no problem. Master. Go outside and wait for me. Go outside, Oga. Bloody civilian, get out. Master. Get out. Master. Get out. Out. His Majesty wants to greet you. But I thought nobody touches him. Yes, nobody touches him, but he decides who he wants to touch him. He likes me. Well, consider it a sign of respect and welcome. Where did you learn English? I learned it from Onitsha. This? Olase. Nine. Olase. Nine. Konyo piai. Na ye wuhi so bobu na baneria. Magwakwia do ya kananti. Na ni wabundi Nnewi aya tohi so bobula. Okay, nine. Our father said you are most welcome to Nnewi. We the people of Nnewi like peace. Yeah. I can see that. You people do not only like peace. You people are wise and are ready for colonial administration. Thank you. Tell your king that I will go and come back. And when I come back, I will tell him the plans we have for his people. Okay. Nine. When you just in Obito, you talk to in Abatea. Nemecha. I had a boy in your city and I know. Sie kogan koma. Okay, nine. Our father said his blessings are with you. Oh, very well. Good day. Asa yi gadio. Efekibe ya. Asa. eze ịma na oge adịrọzi ọtụtụ ndị mmadụ fa nọ n'ilo fa na-eche ha kpọtara nwa agbọghọbịa ụmụala ezigbote mma Eti nwa agbọghọbịa eme gịnị? Ahụrụ m ọtụtụ nwaanyị karịa nwoke ọbụla nke nọ na Nnewi. Ọ gịnị ka m ji nwa agbọghọbịa eme? Nwayọọ. Nna anyị feka ibe ya. Igwe ya chọrọ nwa agbọghọbịa. Ọ chọrọ ezumike.
ezumike. Igwe anyị ọ bụ mmụọ. Mmụọ anaghị ezu ike. Ya wa na-achị anyị. Mmụọ anaghị ezu ike. Chacha. Akịdịdị. Mmụọ anaghị ezu ike. Onye na-eche obodo anyị agaala mba dị anya. Nna anyị esugo ya mba agaala mba dị anya. My king, thank you. It has always been a pleasure for me to be in your court. You have served and advised my father with great wisdom. I want to assure you that I intend to retain your services. Thank you, my king. Your wisdom has helped to maintain peace in this Nnewi, in these challenging times. Thank you, my king. Okosisi Nnewi. My king. But one thing is of great concern to me. My king, what is it that is of great concern to thee? How many wives did I inherit from my father? My king, you know it's not in our tradition to keep count of this. But I must say you inherited a lot of wives from your father. And how many wives did I marry by myself? My king, you've married more than one. Then, Okosisi Nnewi, my king, how come out of all these women, none of them has given me a male child? My king, your source of worry has been my headache. And that is why I searched the whole of Olu and Igbo from where help will come. And I have found one. Who did you find? My king, I found a great Tibia from Agule. Yes, I feel he will have a solution to your problem, my king. Okosisi Nnewi, my king, are you not tired of wasting money on these seers? My king, if what the teeth is chewing does not finish, the teeth must not rest. That is right. Yes, my king. My king, I have just been told that the great Chinwuba Onumba is here. And who is Chinwuba Onumba?
My king, he's the great leader from Aguleri I just told you about. Send him in. My king, I have something to say. Huh? Amukuo. Isimukuo. Yeah. Igwe, I have been thinking. You thinking? Is it not the right time you pack all these your women? I mean, every single one of them. I give them to our kinsmen so that they can impregnate. How dare you? Igwe, how begin that job? Well, Igwe, what begin that job? Well. How we handle this? Well, How we handle this like this? well. My friend, will you sit down? Will you sit down? Well, I see. Tell me one reason I should sit down. Just tell me one. When you are speaking, saying everything that you said, did anybody ask you to sit down? And why should I be taught to sit down? Why should I be taught to sit down? I'm a man of great wisdom. Yes, and I have been saying reasonable things. So sit down. Well, I see. Yes? You are a man of great wisdom. Oh, yes. You have been saying reasonable things. Yes. I'm the one saying unreasonable things. Oh, yes. Well, I see. You are a big fool. I'm a big fool. I'm a big fool. Listen, let me talk to you. It's like this until you grew up made you forget the ways of our ancestors. Well, listen, let me talk to you. You didn't talk to me. I did not forget our ways. So don't tell me to sit down next time. My friend, I will never sit down. You should sit down. I will not sit down. Will you sit down? I will never. Let's go to this point. It don't seem a bird that flies at night. No matter how high a bird flies, at night, it will return to its nest. No matter the length that the eagle flies, it can never touch the sky. Do not be deceived by the fragile nature of the Amadio's wife, or else you will be destroyed by the volcano of her husband before you chuck off. Nnewi, eze Nnewi eze doka, edo Nnewi, agbọba nwaanyị ji ike na wampa. Ihe niile na-emelu Nnewi ife, ife niile Nnewi na-emelu ife. Eze na-ebi okwu. Ọ bụ na-ebi eziokwu ka nnọta wee na-ekpe udo. Ife na-arịọ n'isi onye ọbụla bịara ebe a bụ onye na ụgbọ onye ojika ka ụgbọ onye atọjina. Onye gbuo n'iru ka o bute mma, onye gbuo n'azụ ka o bute mma. Ma ije anyị adị ka ije awele, mama ndị ka ije nkụ. Na ndị Igbo si na ije nkụ na-echi echi, mana ije mmiri adịghị echi echi. Anyị adịghị echi na echi adịghị agwụ agwụ. Onye gwụrụ anyị chetinye mere nwa ya nke isi, ọ megwa nwa ya nke ịbụọ. Onye gbuola anyị imi, eburu ụzọ nye ndị bịa. N'ọbọdụ ka nji, ọjị na-egosi obiọma, ọjị na-egosi nnabata. Onye esi ihe niile nọ na Nnewi, unu bịa tọọ ọjị. Na-agbapụ mmụọ niile na-emelu Nnewi ife. Mmụọ niile Nnewi na-emelu ife, si unu biko bịa tọọ ọjị. Unu bịa taa n'okpoko, eta n'ibe n'ibe.
Asị ga-ewepụ ndị odi. Ka ewepụ amụsụ. Afụkwara m ọkalogo. Ka ewepụ ndị ọkalogo. Na agala ụfụ dịkwa na ya ego oyibo. When I'm going to soon do that thought. Daddy, How my uncle can when I told my uncle soon do and they will not. What money get on? Not to know money get soon do and there we see Nika. sir. Oh. What is your name? My name is Ulasi, but I'm standing in for our father, Orizu the second, the son of Esuboyamba, Orizu the first. Nna mụ na-anụgo ya nna ji Orizu na-ajụ na ndụ anyị. Orizu asị na ndụ dị. There is life, but there is a woman standing in between that life and hope. A woman? Yes, a woman. The woman was married into this palace, but she was greatly maltreated. Our king said I should ask you, when was this woman married and how was she maltreated? The woman was married by the king's father. She's not from Nnewi. She's from Umuchu. My king said I should ask you, how can we find this woman and please her? Osena abobi ife afụlụ n'anya. Onye ajụjụ adịghị efu. The day a child starts to reason the cause of his father's death, that day the child embarks on the land of the dead. No, you see that ogidi ga-egbu ogidi nke aka na ogidi bụ ogidi anyị jie isi. The woman said that the only way the king will bear a son is if the king will marry from her hometown, Umuchu. Our king agrees to marry from Umuchu. I'll bet you guys expressway. Libya. I said I got job for everyone to get a go home. I said I got job for everyone to get a go home. Papo! Onde eu moro, amigo?
is a boy. It is a boy, my king. Not your Orizu the second. Igwe Igadio. You have done it. You have wiped away my tears. You have given me a son. If a father gives birth to a son, and that son gives birth to another son, this is the meaning of eternity. The joy of every father is to have a son that will continue from wherever he stops. My joy is complete because you have given me a son that will continue from wherever I stop. My ancestors, this is my son, Kenneth Onyeneke Nnaji Orizu. My king! Nnaji Orizu the second. Igwe Igadio. Igwe Igata Ikaka. The gods of my ancestors, Nnewi, Afịa-Ọlụ, Duka, Nebioku, and Nnewi, like my fathers before me, I now have a son. Yes, he is my son, but he's more of yours than mine. So protect him. Give him strength. Give him wisdom. To know what is right for this town, Nnewi, and what is not. My ancestors, the gods of our land, behold, the great future of this great land. Orizu, our ancients will say that whatever comes to three will stay. Kenneth, you shall stay. He said, you shall be rooted. He said, you shall live. 3 is Ikenga, and 6 is double Ikenga. Kenneth, your king Ikenga shall be double. He said, whatever Orizu the first, and I, your father, Orizu the second, did not have, you shall have it double. He said, take the child to his mother. my king! Udaku, his mom, did not make it.
shall be your father and also your mother. Listen. The stream water we fetched, hoping it will get us through the day, has finished before noonday. Dogs has come upon us during the day. The unexpected has happened to us again, despite our vigilance. The defender of our clan, Igwe Orizu II, has embarked on a journey. Today, he will tell us his subject or his equals. Okay, calm down. Ononei, do not tell me to calm down. Ononei, I hope you are not beginning to have double mind in this. Double mind for what? Huh? What we want is a peaceful resolution. Wow. Ononei, I have told you several times. If you want peace, then you should be ready to fight for it. Ogidi, why is it every time your language is to kill and destroy? The language of those who know how to get what they want should be violent and aggressive. Behold tonight His Royal Highness Igwe Orizu, the Obi of Nnewi Ancient Kingdom. Iwe na-ejuko dogwo, iwe onye na-eme ka egwe ji akpọ ya nna anya si gị nnọọ odogwo. Igwe ABTC. What is that? Last. Please tell the servants. Igwe, if the kola nut is for us, then leave it. We have not come here to eat kola. Last. Mind. This one you are standing like this. I hope all is well. Igwe, the toad does not run in the daytime for nothing. It is either it is chasing something or something is chasing it. And I hope that thing that is chasing you is not chasing to this point. Igwe, you are the one chasing us. Okay, me. You are talking to His Highness. Oye the Ifa. And what am I? His Holiness? Yes, that is not what. This is a problem. Oh. Ononei, why are you asking the fool to sit down? You should have allowed the fool to insult me. He knows how to respect the Obi of Otolo, but he will not respect the other Obis. Point of order. Our king is the Obi of Nnewi, not the Obi of Otolo. Can you all see for yourself?
When I told you there is a deliberate plan from this palace to make us subjects rather than equals, you people said, Ogi, they like fight. Ogi, they like fight. Ogi, calm down. Calm down. Let's tell our brother why we are here. Why we are here is very simple. We want Nnewi divided. Let all the Obis face their own part of the kingdom. This is not what we discussed. This is not what we discussed. Yes, we came here to ask our brother Igwe if we are still his fellow co-managers of Nnewi, or he is not the only manager. There is no need to ask that question. Is it not our ancestors that said, since the bird has learned to fly without perching, the hunter should shoot without aiming? Okay, the shooting without aiming will only lead to waste of bullets. Let us waste it. Let us ask our brother here the question we came here to ask him. We as a people are not known to make hasty decisions. Yes, we believe in the philosophy and the spirit of Afịa-Ọlụ is Homel, not me. Afịa-Ọlụ is the philosophy of the weak. Afịa-Ọlụ is the philosophy of cowards. Let us tell Kenneth why we are here and stop beating about the bush. Okay, you do not call your father by his name. Afia, get to know him. Go and sit down, my friend. We are talking to our people. Sit down. Okay, you are speaking to an Obi. Have you forgotten? Igwe. Listen. We had it well with your father, and our fathers had it well with your father's father. It is not really our wish to see Nnewi being broken into pieces, because we all have one common ancestry. And Igwe, we did not come here to ambush you. Besides, with the advent of the Western government, and with you being the only Obi that is recognized out of the 4 Obis present here, it makes us look as if we are no longer the leader of our own people. Thank you. We did not come here to challenge you. We only came here to ask you if we are now your subjects, like Ula Asi. No. Will you sit down? Sit down there. Who are you? Who are you? Igwe. We want to know if we are now your subjects or your co-managers of this great land. Igwe. You have spoken like a true son of your father. My brothers, I greet you. We greet you too. You all did well to come and tell me your concerns. For this, I say thank you. But I want to make one thing very clear. The thing is, 4 of us here are the leaders of this great land. If that is so, why are you the only one gallivanting the length and width of this country as the leader of Nnewi? Why are you the only one being paid by the government? Why are you the only one that keeps cornering all the gifts meant for all of us to share? Why are you the only one amongst us that has a certificate? Okay. What exactly do you want from me? Tell me. What will I do? And there will be peace in this land. What will I do to prove to you all that I am not trying to lord it over you? What? Igwe
This is not what I expected from you. Fight, violence, threat, Ogonamba. I cannot fight you for telling me your concerns. Besides, you cannot subdue a true Nnewi man with fight, but with tact and diplomacy. Igwe, you have spoken like a wise man. Huh? You have shown that you have the medicine and the glue required to hold Nnewi together. But we will take your question back to our people and we will revert the answers back to you. It's all right. Igwe, Igwe, it's a popular not again. na-etibuchi egwu n'alụ nna nweji n'ife agụje mmiri dị ya na mbọ na agwa mee ihe o ji bụrụ agwa eweru ya kee nkụ Nnewi na-ekene m nwata mara ebe o si amalụ ya na aka izi arefi akwụ onye nna ya ziri ori na-eji ụkwụ gbawa n'ụzọ gaba
people say that a woman does not get old. In the dance, she does so well. That means we will not get tired in maintaining the bond that binds us as Nnewi. We all are descendants of Agbaja, our primogenitor. Agbaja gave birth to Ikenga. And we have become children that no one can count. We have grown from children to a clan. From a clan to a community. From a community to a town. And from a town to a nation. And a nation we shall be. This spirit of brotherhood that binds us as Nnewi shall never be broken. The strength of our land lies in the bond we cherish and preserve. And as your Igwe, I say, this bond shall never be broken. We shall quarrel as brothers, but we shall not allow the quarrel lead us into forgetting that what we share is greater than what is paining us. Nnewi, Katanu, Nnewi, Matanu, Nnewi, Swanu, Nnewi. May the gods of our land continue to bless and protect us. Ana Nnewi kenekwa m. Ana ede kene mo. Ana ede welunu mo. Anyị ekene gunu. Kwa inye anyị ohere igosi ejije anụ nnene n'abalị a. Anyị si mahadum nke nnukwu nna anyị Nnamdi Azikiwe mepere na Nsụka, ya bụ University of Nigeria Nsụka. Anyị bụ ndị Pentagram Pictures. Ndị na ebe a abụrụ sọsọ ndị mmụọ ka esi eme ejije, ya bụ Theatre and Film Studies.
anyị nwegacha ha ma ndị nọ English ma ndị nọ psychology ma ndị gụchago unu kwesịrị ịga service mana ka ekwu na ị ga-eme ejije a ha ncha niile si na ha ga-eso mie na ha ga-abịa Afịa-Ọlụ Nnewi nke arọ a ka anyị na-ebido anyị amarakwa na ndị ga-anọ ebe a ga-eruo na ifo ihe dịka mmadụ 10 ị na-emecha kịta mmadụ ejupụta ebe niile maka na onye ọbụla na-abịa ikiri ejije mana enwee ejije nwee egwu nwee ebe a ga-anọ ma ejije ma enwero ndị ga-ekiri ya ịma na ozuru ezu enwe na ndị ga-ekiri ịma na ozugo ezu anyị ekenego ana Nnewi kene Edo kene Ezemewu Ezedoga ndị mee na mmiri ezoro maka mmiri izo mmadụ ama anọkiri ife na-eme kene nnukwu nna anyị bụ eze ikolo mmụọ na eze ikolo mgbe anyị ji nọdụ ebe a taa maka na nke ikpeazụ anyị si na ntị adịrọzi maka ọ bụ na ntị dị anyị ama na ebe a maka ịmago ka anyị na-achọ ịpụta ndị ntị dị na-asị anyị ndị ntị dị na-asị anyị na-ebunyego anyị na bilonias na Nnewi dị ka nke anyị achọrọ ibute ego ebunyela anyị ka ekelie anyị wee gwa ha na ntị adịrọ na anyị na-eje ebe anyị na-eje so anyị ekenego unu maka ịnabata anyị mana ọ bụ ife anyị ma adịrọ mma ụfọdụ n'ime na aka ekunigo naba sens ekenego m ndị niile n'ebe anụwa kene oke ite eji esi nkape nka ite nka ite kene ọya anyị nwoke bụ ọja ndị mmụọ bụ nwa obi anụ o so na ụmụnna anụwa tata ka ọ jọị na anyị n'ihe anyị na-eme mekwa anyị oyi ihe ọjị a na-agbalite na-ebunye anyị mmụọ n'ụtụtụ maka ụkwụ bịazi osiri anyị ike ka anyị tipụta onye agha na-eme ka onye na-agba afa maka ọ bụrụ onye na-agba afa ka ọ bụ ịghọta anyị si anyị atụ n'ụjọ na ọjasị anyị atụ n'ụjọ n'oge nọ n'obie ka ọ na-abịa na onwere ife ga-eme ya ana onwere ihe mee n'ikpeazụ a anyị ekenego ndị na-ebe a ụfọdụ n'ime ha ka batacha akwụkwọ na UNN ọfụrụ so ndị first year second year third years and the rest of them so ọ dịrị izi mmadụ ịhapụ maka agwa ha na ọ bụ onye ọgwụ ka anyị na-abịa na ọ bụrụkwa ebe na-ekpelu Jizọs so ọ dịrị izi mmadụ ikweta pụta ọdị ije anụ a otu Naijiria dị kịta anụ a ọtụrọ ndị kidnap ụjọ ọtụrọ ife ọbụla ụjọ sa anyị ekenego unu daalụnụ bikonu daalụnụ kene onwe oge olu njebe ije emere nkepụta n'ike so nyanwa jide ha nwee gacha bata ọdịrị izi mmadụ ijide ndị ọgbụ ya ịghọtago jide ha otu anụ a for 2 weeks anyị mere rehearsals so we thank you very much so he's my co-director so we Ibik so nke a bụ dabere Chukwu Ibik nya bụ ihe anyị na-akpọ stage manager abịa na film ọ production manager Igwes daalụ kene onye mere Igwe niile anyị ekenego unu ndị na-eme Orizu everybody I can't start calling you one by one but we thank all of you right Ogidi hey that's Ogidi unu makwa na onye wa play interpret daalụ anyị ekenego onye ọbụla